Hello, viewers. Welcome back to Adamazi TV. In the spirit of connecting all African communities to their roots, Adamazi TV is here live in Ngbo, in Ebonyi State, Nigeria, in West Africa. We're actually here for the New Year Festival of this community. As you can see, there is a lot going on here, and all we're telling you is stick to Adamazi TV for more updates on Ngbo New Yam Festival 2023. Stay tuned. Because no problem. Once you are in Sobadura, we are together. Sorry, I'll soon be out. I can set it here. Sorry. All right, thank you. Make a video back anyway. Buying another thousand pretending walk at you, okay, and a power of all at the Petanium men. No Yanos, no press, no use of make a dog in your mouth. If I could walk at you, oh, what a map at the same time. If I can make my target of the idea, I'm working for what I let from my wife command that will do. No microphone, the animal sound one can do on that day. It's no program for my car. We have he came with a bubble, only my 19. There's the anointing. And I know they fear when God is around. Chief and the children. The mercy to your local federal constituency. My boss, my boss. I think that one more children in one also.
Maka gesha block wa kato dudu bo se no bala se mende se yana mo so dudu no ya so baile flag akopapa wa kato dudu gaga bia ada no national baile wa kato dudu ala wa ni ile ya mama okay. Ayi nana batando ezai shilapa mbili ayi weru bai malende ezai no fuga dashibo tau makememe Itsukwe ke Ngbojeogu 2023 the elders council of Ngbojeogu clan Nzenozo Odabara cultural dance. I wish to welcome the executive and other members of Ngbojeogu General Youth Assembly, led by Duke. Ikembeke Global, I respect you, sir. I learned about honor for general youth, honor for youth, led by my own brother and friend, the staff of Itsukwe Federal University in Faliki. My own brother, Ozemilam, is here, the president. It's my pleasure to recognize the secretary honor for youth, the CEO of Global, is the secretary honor for youth. All the youth presidents of different communities here present, I want to recognize all of you for this very colorful occasion. The Chairman Planning Committee for this our festival, Itsukwe, my own boss, the renowned prince of our land, Barrister Prince Uche Achofaga. I respect you, boss. God bless you for a wonderful plan. I need a Korea lake Lendo Banding. Dogre, Mwata, you know, a cheprima. Even the married to Provale cheprima. But if I can become that, that's an answer. Sumbo, come, Bobine and me. Those days, okay, I want that. Ayi gente prima, ayi Joshua prima. Yes. It's a different area, Joshua prima. Ayi liye prima lili. Ayi hotel. Ayi hotel. Ayi ade prima. Eri bishomo shie prima. Amigo. Ayo kelendo pandai. Lono padu duranya lima ala kazu. Chairman
Adamazi TV on YouTube, then you can share the link to your people who are not sure. Alright guys, we are still right here in bringing you the live coverage of the New York Festival. Papa
We are still live here in Ngbo, bringing you the live coverage, how it is done. This is the great cultural heritage being carried out by the youths of the community. Oh, can you see that? Can you see that? This is their great cultural heritage being preserved by the youths of the community. Obi dị gị maka ihe a na-eme ebe a taa? Obi dị m ụtọ. Biko, ị nwere ike ịgbata anyị aha gị? Ọmụ a bụ ọgba ọna. Nwa bụ onye Ngbojeogu. Okay. Ka ihe na-eme na obodo a taa? Ihe na-eme obodo a taa bụ na a na-eme omume ji anyị. Okay. Ka a na-akpọ Itutara. Okay. Itsukwe. Eji wee marụ Ngbo. Okay. So ya nwa mere obi wee daa n'ụtọ. Ihe anyị na-eme. Apart from Itsukwe unu na-eme taa, onwe omenala ọzọ unu na-eme n'obodo a? Ọ ka nkụ. Okay. Some name bụcha Itutara. Okay. A na-emekwu ya. Okay. Ọ na-aga n'iru. Okay. So nke Itsukwe nke 2023 ka ọ dị gị ka ya akasịsị ndị niile a na-emegbu other years? Obi dị m ụtọ maka na ọ dị anyị mma n'arụ, eme ya ọfụ iche n'omume anyị. Okay. All right. Kee ozi nwe izi ndị Ngbo nọ na mba dị iche iche na-eme ihe a na-eme ebe taa? Ozi m nwere ike izi ha bụ onye ọbụla na-ebe ọ nọ ka ọ na-echeta kwa ọdịnala be ha. So ka ọ na-asọpọtụ kwa anyị ka anyị wee na-aga n'iru na-amụbakwa ọsụ n'omenala bụ ya nwaji anyị. All right. Ihe a unu na-agba ebe a, ka ihe a na-akpọ ya? Anyị nwa na-akpọ ya ekperima. Ekperima. Weta osisi ekperima ka ọ gosi ndị na-ene n'anya. Nyegodu m ya. Ya m ji n'aka na anọ ekperima ka na nke a na-agbaghị ya agba. Ekperima ka na-akpọ ya. Okay. So abịa etinye ya n'ọkụ. Ọcha apịa. Ọka agbabeghị nke a na-agbabe ya, nke a na-agbaghị ya agba, nke a na-agbabe ya. Okay. So ka ebe si enweta osisi ekperima? Dị osisi ekperima o nwee ebe anyị na-akụ ugbo otocha ya ọ na-etopụte. So anyị ga ebe ahụ anyị na-ejite. Okay. Apart from ihe unu ji eme ebe, onwe ihe ọzọ eji osisi ekperima eme? O nwere ọnọọ ya ka m ji na-akwado omenala anyị, o nwere ihe ọzọ anyị ji eme. Okay. Daalụ maka ịnọnyere anyị. Aha gị ọ gịnị? Aha m bụ Chibezona. Thank you so much. So ịdachi Adamazi TV nke a? Ịdachiri ndị Adamazi TV nke a? Ka m dachie ya. All right, thank you. All right, thank you so much. Thank you. All right, guys. As you can see, we are still live here, bringing you the great cultural heritage of this wonderful community. As a matter of fact, the event is still starting, so don't pass by.
People continue to be regularly. People look at Monisika. To bring you the Chief Charles Alaba, the sports mover, the Southeast, the great is my football. I said, sleeping with them. No, I go forever. What are you? I'm a guy that Daddy, good afternoon, sir. Today I give a little okay. Daddy, because we came back in the back. Wonderful. So can you flow in English? All right. So how do you feel about this event here today? I'm very fine. You're happy about it? Wonderful. Okay, your New Year festival. Okay. So, get go to the Kimaka yes. They are organized. The culture. Wonderful. Wonderful. There was a Dalu Makino Nyerani. Thank you so much. Okay, now this is they are actually doing some cultural the spirit of our forefathers. As you can they are calling on their forefathers. And okay, so this is now hand over to the eldest man in the community for him to pray. So he is praying right now. In Igbo language, this is called Igofo in Igbo language. Calling on their ancestors to come and partake in this great New Year festival of their community in the year 2023. He's praying for all those who are in diaspora, those who are here, praying for all the sons and daughters of this community, asking the gods to bless them. They are going out and they are coming in, praying for great wealth, praying for success. Dedicating the land Yes.
Okay, good day, sir. Thank you. All right, sir, please let me know your name. Mụnwa ga-ekwukọta n'olu Igbo. Okay. Na-ekwu n'olu be anyị. Nsogbu adịrọ right, sir. Mụnwa bụ onwe John Ekem, onye opi na-edu ndị eze. Na ndị okenye ndị eze. Enwa ka m ji opi na-edu ha. N'ochi m na nna nna m na-eji opi na-edu ndị ọra. O si mgbe ọ bụrụ ode taa. Enwa ka m bidoro anyị nwa apụtakwa na-emekwa ihe nna nna anyị mere n'ebubo ọra. Ebe ihe dị mma anyị na-eje. Anyị na-eje ebe agha nọ. Anyị na-egbu mmadụ anyị na-achọ ebe agha nọ. Na-ebu udo nọ ka anyị na-eje. Ebe ọgwụ nọ ka anyị na-eje. Ndị opi bụ ọgwụ nọ ka anyị na-eje. Enwa bụ opi bụ ndị eze god edu. Ndị eze achọrọ ọgụ na mgba. Enwa ka anyị ji edu ndị eze edu. Ya bụ opi na-afụ. Enwa bụ opi. Gosi ọfụma ka ndị na-afụ ya. Today of Matana, wonderful, wonderful. All right, Diko. Everybody, ihe a na-eme taa ka nnugbo na-akpọ ya Itsukwe. Ihe niile mama ka emume a. Ihe niile bụ ike ịkwado ndị na-etili maka emume a na-eme. Emume a mgbe anyị nwapụtara. Papa anyị na-akọwatara anyị nna anya uche na-akọwatara anyị n'ọta ka anyị na-elo taa anyị na-eji ike ji anyị kọrọ n'ugbo ọpụta ọfụma anyị na-eri ya ọ na-aṅụ mgbe anyị agba obere anyị na-eje n'ugbo papa anyị akpọrọ anyị anya na-eje anyị ụmụazị na-ebu ụzọ fuju ọfụ n'oke ụmụazị ka na-agba oje n'ugbo tatụpụta ji ọfụ ahụ wepụta anyị biri ya kuru n'afọ anyị amakọ ya oche aka anyị merụta aha nwa obere anyị amakọ oche ofe a anyị eburu oche ofe a onye ọbụla eburu nke onye ọbụla eburu oche anyị akpọbata na ngwuru anyị abata na ngwuru anyị gatọsị ndị anyị apụta eze n'iru anyị mere ebu ụzọ ofu anyị gwapụ ụmụazị na-eji ofu ụmụazị ka ọ bụ anyị na-enwe ọṅụ enwe ụmụazị ọgbakọje na-echi ihe anyị na-akpọ ekperima anyị na-akpọ ekperima ọchakwa ihe a na-akpọ ihe ọka anyị na-akpụ nwa Ngbojeogu n'ihu abịara mụtara ekperima mụtara ekperima ka anyị eme ọṅụ ọ na-ada too anyị ewere ya sa ọfụrụ apụtago anyị na-enwe ọṅụ ma eji ọfụ pụta nke ka obi dị gị maka Obibu bụ onye obi ototogo ebe ọbụla ihe ọma na-eme ka obi m na-eje biko pụtara anyị opi ọzọ ọtụrụ dere lobi etibi ihe ọma aja ihe ọma na-emere anyị ọtụrụ dere lobi eti ihe ọma ma anyị na-enwe iri echi thank you so much thank you God bless you Alright guys, still here bringing you the live coverage of the wonderful event in Nigeria. Remember, the occasion is New Yam How do you feel about this event? I feel so excited. All right, I salute you once again, sir. Thank you very much. Sir, this is Adamazi TV. What we do is that we connect all African communities to their roots.
All right, we go to different African communities to promote their cultural heritage, which is the reason why we are invited here today in your community. And there are viewers all over the world watching what is happening right now. They are watching, and they want to know what exactly is happening here in the land of Ngbojeogu. Out of people, right? Yes. Wonderful. So please, first of all, can we know you, sir? My name is Ngbojeogu. I'm very excited. I'm very happy to witness this great day. New Yam Festival is a culture of Igbo land entirely. No part of Igbo land doesn't celebrate New Yam Festival. And today is the New Yam Festival of Ngbo in the local government Ebonyi State. And we are trying to make sure that our culture is being raised again, because for the past years, it's as if the elders of the Ngbo community of Ngbo land as a clan is no more interested in promoting the culture. But we and the youth, we've still reasons to promote our culture. Because our culture is our identity and we cannot do without it. That's exactly why we organize this program, to ensure that the whole world know the culture of Ngbo and how we celebrate our New Year festival. I'm very much excited, and I pray that God that brought you here safely will still lead you home safely in Jesus' name. Please, is this the first time the youths are coming together? Is this the first of its kind? Or have you done it maybe 2 years ago? Is this the first time that the youths are coming? Actually, this year is not the first time. But this year program, we are trying to celebrate it in a grand style. Yes, before we used to celebrate it, but not as of this. So, it's not, but we just added some things that will beautify the culture. Now, Adamazi TV never knew about this event until just yesterday that we heard about it. So we had to come down all the way from Lagos down here to showcase your cultural heritage to the world. Now, I hope you will be able to contact us for your next. Why not? Why not? I'm very, very grateful that you are here, and I will contact you subsequently. Maybe annually, I will be contacting you at least to witness the celebration, because I believe that with your presence, this our culture will go viral. That's right. Our brothers outside the nation, we know that we are still keeping the culture alive. Wonderful. So I'll be contacting you subsequently. All right, sir. Please, when you go back to sit down, go to YouTube and check Adamazi TV, or just type this festival 2023. You will see it live. You can share the link to all your contacts. Thank you. And in your parents. Thank you. Thank you so much for your time. Yeah. All right, guys, we are still live here. We are bringing you the wonderful cultural heritage of this community. We have a whole lot of activities here and there. We promise to bring you the best of this event today. And here comes Youth King. This is called Adamazi in Igbo language. This is a typical Igbo attire, as you can see. We are live. Oh, don't touch the style. Stay connected. Adamazi TV. And we continue to bring you great events here in Ebonyi State, Nigeria, and West Africa. Wonderful. Hope you guys are enjoying this. Let's share the link. If you're just joining us, Adamazi TV is live in this wonderful dancers from up there. President his arrival with great sense of dignity, pride of the Igbo land.
That is the Prince of Omezaka land. Wow, can you hear that? Can you hear that? This is the Prince of Omezaka land. The Prince doing what he knows how to do best. Showcasing the culture of their community. Yes. Can you see the dancers? Can you see the dancers? Can you see the dancers? Wonderful. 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 We promise to bring you the best of the culture day. And this is it. This is it. You are yet to see wonderful display of great cultural heritage of this community. Stay tuned, don't touch the dial. Adamazi TV, your life. No more. You are yet to see the wonderful showcase of the great cultural heritage of this community. This is a desirable cultural dance. Please, people, opening the Android phone. You make that you make a message YouTube. You search here Adamazi TV. You can have my life. Share to others. Some don't know about the under the country kind of Koshi even a metal. Thank you very much. You know that a lot of people on the ground in Mesaka, Belgium, and I should not compare. So that is a year for God, but then no matter. Okay, this is the Prince paying homage to the elders of the community. And people officially recognize the chairman, Central Planning Committee. Okay, we want to hear from the Prince about this great event today. Please, good day, sir. Please, can we know your name? My name is Prince Itsukwe by Webster. Wonderful. First of all, how do you feel about this event today? Like, I must say that it is a great day in Ngbo land. We can see that from your dance. Yes. All right, so what do you have to tell people who are not from this community concerning the next event? So that we can come and witness it live. I must say that for the past so many years now, we have not had something like this. Because today is the great day. I'm extremely happy for seeing today. Like, for so many years, such a thing I've never happened to my own face. So today, like, I've never seen this thing. So I'm extremely happy. Okay, Prince, tell us more. The world is watching. The world wants to see what this great land has in terms of cultural heritage. Tell the world about your community. Okay, my community is Omezaka, and here in Ngbo, our community is well recognized. We are cultural dealers. Like, I must tell you, here in Ngbo, Omezaka is well known as a traditional community. Like today, this event has happened today for so many years. I must tell you that for more than 20 good years now, we've not had any event like this. So I'm extremely happy. I feel like I never forget this day. So, and my prayers and wishes, all the people that will come here, God Almighty will lead us home and bring a better tomorrow to our nation here in Ngbo, precisely. All right, Prince, sorry we did not introduce ourselves. We are actually Adamazi TV. We are a media brand, African media brand.
program that promotes cultural heritage in the whole of Africa. We go to different African communities to promote their cultural heritage, to showcase it to the world. Thereby connecting the people of that community who are in other countries, who are in the diaspora, to their roots. As they are watching the people of Ngo, they are watching right now online, they are seeing this light of this happening. They are seeing their friends right now as they're smiling. We are happy to be in your land. We came all the way from Lagos today. That's amazing. Yeah, so we are here to promote your cultural heritage. What do you have to say concerning African communities that have lost their cultural heritage? As a prince, what do you have to say? The only thing I have here, so far that Ngbo have come back together to promote culture once more. So I have it in mind that for let's say celebration, it's going to be more bigger than this one. All right. What's your message to poor people who are all over the world? My own personal message and the home message at large. As I can see, the whole world is watching us, and for the past so many years, today is the first day the whole world is watching that Ngbo clan is celebrating the New Yam Festival. So the only thing I have to tell us is that culture is not the same. It's people's way of life. So here in Ngbo, all here is Marande. So people's way of life. That Yadi culture is never against any Christianity. So I have it in mind that the culture can never die like that. So Ngbo people have come back again to support culture to the core. Great. Can you greet your people in your dialect? Ndungo rufu almegelunu letala wa mbosi furigele onzo ndungo ime avole mole la razo bo am ndungo ewe talibere lawa obo ka wuru mbo de kele fofo obo bom to so libe de lawa ya mayirwa letalo am ndungo une enwe form of iba mayirwa mbo oburibe obo fuma odoro ayi bedu ndungo la ifu kan bedu wata pe ba ya ma yere we la lo la sma la ma je oge hwe mala ga ya ile ya garo bo le chineke koda anyi ba ma tale ko so be dire le o ge me wa chi wazo le ala ndungo ai kere m na-ekpelisi onye ọbụla bịa la ka ta no but chineke go sa ifu na la ga la la bon pakwazo dura anja ge ya zara la anya la bandi ji leva Jesus Christ very well. Amen. Thank you so much, Prince, for your time. Adamazi TV appreciates. Thank you, sir. All right, guys, we are still here. This is the Thank you very much. Ladies and gentlemen, officially, I want to recognize the youngest commissioner in the whole federation, the Honorable Commissioner for Culture and Tourism in Ebonyi State, Nigeria. My own state, Honorable Ifeanyi Stanley Ngbojeogu. You are welcome to Ngbo land. I like to go to Peru, Itsukwe. My commissioner, Honorable. God bless you. How do you feel about this great event? Thank you so much. People, press. All right, the commissioner is just arriving, so he's left to say anything concerning the event. But we believe over time we will have something to tell the world about the event here today. So,
Mogodo. Ashimogodo went and wapen. So, Commissioner, you're welcome. So, I know all this report. Now, I'm doing a microphone. Nobody should have them sit on the mic. Okay. Yet another cultural dance troupe about to display what they know how to do best. So, that's very nice. Please, you can tell us, please. Have interest in what is happening here today. I don't know, but the more they put them back, never know them. I will keep them back by getting them. I know that I time at Sukima by na Bambo. Can you make it helpful? I know about Prince Chile also. I know about SA2, honorable member of the Sister Assembly. But what will go formal and president of SA? Margami a Sister Assembly, you might know one of the servants. Remember, so we are live in Ngbojeogu to bring you the William Festival celebration in the year 2023 as organized by the youths of the community who have seen that they are at the verge of losing their cultural heritage. Then, came together. We are back, all the check out the YouTube video. Let's share, continue sharing. Adamazi TV. Engineer Isaac Profession. Chief Tina. My friend. Okay, guys. Okay, it's kind of interesting here, but we are here.
welcome to Shrine. I hope you are enjoying it. Kindly share the link. Yes, so thank you so much for your wonderful comments. Please let us know if you're from this community. Just reach your people if you're watching us. Smart case, thank you for your comments. Please share.
Just joining us, remember we are live. We're not pushing for man. We are live. Just 2 minutes, please.
God bless you. This is happening live in the state of Nigeria. We are just signing up. Thank you. Thank you. The CEO Thank you very much. Thank you.
Thank you very much. Please, we can't waste much of our time. I'm coming. Come Nabata, Yellow Commissioner to be one know what I am. One of our communities, Umezaka Autonomous Community. I Nabata, Honorable Theophilus Ifeanyi Igwe, the Chief Press Secretary to the Speaker Ebonyi State House of Assembly. I like to call my good brother, very young and handsome. I like Nabata Chief Festus Monday and Lobo. You have won. Yes, to the Speaker of Ebonyi State House of Assembly. I respect you, sir. I like Nabata Honorable Darlington A.D.K. Mori, former Deputy Majority Leader, Equal Legislative Council, is here fresh abroad. God bless you for coming. I learned about Opeke Ibabuji Solomon, SA2 Honorable Commissioner for Culture and Tourism, Ebonyi State Nigeria. And so, you're welcome, my brother. I learned about Honorable John Wode, former member, Equal Legislative Council. Honorable John Wode. All right. I know about the CEO Pato Ford. Onye Ngbojeogu, Ngomure, Ole Bera Ire, Owo Lekenu Tunemibe, Ogaigo Gokweshi. God bless you for coming. Ebonyi Black. We have people. So, without wasting much of our time, microphone on the like a chairman of this occasion, the Duke, Oyoma Elefumo, he can become one of Africa. The President of General Youth Assembly, the only remark to go to the go, shake and you know, Mr. Chimansi. Ngbojeogu ti mo si won so pe lo ano mekele ngo garanya anyị ngo leka maka iboye anyị na-eji anụ lule anya bụ ngo garanya ngowa ile gosi ha na-atọ ọtọ maka Itsukwe anyị na-eji anụ ọmụ ekele ha the Honorable Commissioner for Culture and Tourism, Honorable Stanley Ubeu, Anekele, Ngbo, Ikwe Alamalule, Ibo Obashiriki, Ikizasi. Anekele, FA2. Honorable Speaker, Ebonyi State House of Assembly, Chief Anekele, government functionaries, Moleka, or in the individual in Anabatu. I have to go for Anabatu. Mulekele,
Mongo, who will have a president, the community knowledge, and was like that, all last on here. One day, Kele, when you black president and the executive, one day, Kelu, Lekelu, Ngbojeogu, Lekoyoblano, Melukeno Leka, Megato Leka, Meluken America, Melukon no different countries. One day, Kele, Lekele, Naihe, Lekelu Wailofu, Lekele, Ngoblano Leka, Gendefu, Meluke la Akranye Band. Menduke lefete darni, menduke onyoyo, maine kile. Ngobra no le ka, mom na ashe. The Chineke no yeru ha. Mom le gbe ba Ngbojo, anabatulo, ashuno, go Itsukwe Ngbo, maino. So bo unu to kwa vo. Thank you. Manonya Murokustala Church. The family of Mr. Dis wish to dedicate our bouncing baby boy. My bouncing baby boy. All right, ladies and gentlemen, the chairman Central Planning Committee. The other 3 years to present original account officially. I wish to call on Honorable Barrister Uche. Immediately to Broku Ogroji, not elect chairman officially. I am wild people. But I am so. Lola Kuru Chairman Central Planning Committee of the Thank you, the band. Our dear Honorable Commissioner for Culture and Tourism. A very youngish Ifeanyi Stanley Ngbojeogu. Onye kono yondo mutanga zaka. Aina shirota kwevu Ngbojeogu. I have in custody abundant clue that you came in company of our dear brother, the Chief Press Secretary, to the Honorable Speaker of Ebonyi State House of Assembly. We welcome him as well. We are happy that he's here. Honorable Tio Ifeanyi, you're welcome, sir. Okay. I'm also informed that among your delegation is your SA, Festus Honorable. My brother, you're welcome. God bless you. We also have a former deputy leader, Equal Legislative Council, my dear brother, Honorable Darlington Mori. You're welcome, sir. Thank you. And our dear brother, Honorable John Modi, is also a former legislative member of the Equal Legislative Council. You're welcome, sir. God bless you as you come, and we shall continue to thank the Lord. Thank you. We also have our brother,
Opeke Ibabuchi Solomon, the commissioners. You're welcome, sir. God bless you. And Amekele, chairman of the occasion. Nekele Party Fund. You're welcome. And Amekele Ndezi. And Mama Ndezi Ainleka, the regent of Mizaka. You're here. And also your counterpart from Nwapo. You're welcome. We also have Ngbojeogu, Ekelemonyo, Ngbojeogu. Advocates, you and your delegation, you're welcome. Members of the organizing committee, the youth bodies that are here, Ngbojeogu Youth General Assembly, Onoko, and Onoko brought up. Yes. Ozogidi, you're welcome. Ndokongo. Ndunne na walofumata. Mutokweho. Ibe nwere ndefu bishine. Kemboble. Honorable Deputy Speaker. Ebonyi State. Bona Batai. Bondo Fuchize Ngboya Ehebata. Ngboya Ehebata. We can always afford to excuse them because we understand that the state function took a large chunk of their time today. Thank you.
Itsukwe ba le fẹ́ dúkẹ́ lẹ́ndé bẹ̀bẹ̀. Cha Ngbojeogu tóyò. Cha Ebonyi tóyò. Cha Ebosaka kọ́sọ́nù. Àyíkòrí ẹ̀rọ ànábàtà wọ́n fa ìdúró. Mo sì ní ilé pèsè tí ẹgbẹ́ bá wọ wọ́n ọ̀hà rẹ̀. The member representing the good people of Onuku South in the Ebonyi State House of Assembly, the Deputy Speaker, Ebonyi State House of Assembly, my own boss and mother, the most handsome member, the most intelligent. The Deputy Speaker I know very well. Right Honorable Chinedu Ofona. But if you know one man, I need the one now the Chairman Central Planning Committee for the the Chairman Central Planning Committee. Thank you very much, sir. The very honorable Deputy Speaker, the President of the Assembly, the number 4 citizen of Ebonyi State, Honorable Chinedu Ofona, you are welcome, sir. Why Chinedu Ofona campaign lower? Shall I Chinedu? MC, hey, you end up the new phenomenon. Ibrahim and Blood DK Batalo is Rajan, Dogarian, Tabatin Deke. Maka Henry, you let the head out of Boboye Gutaiko, Bomo position you broke from Mahale. Boye Gutaiko Babin Deke, Bogatsumani, why Mamma and I have some Deke. All of you start the airport. I'm not starting in the camera. Maybe don't. Bon, vous sonnez une benabo, bon, oui, tout. Kembo, Blibeka, les meilleurs. But tout le monde qui n'a pas, donc, à une lave les caches cabinets. Et quand il a bien, Topa, les consort, les Proverbs 22, verse 28, the ancient landmark of your fathers. Ano katakwa no kata, ya ewo from Pali, now headed. So you know, in the airport, so you can go for long at the moon. I'm not at 0 from Pan. Now, I did it. The woman in that skin now, when you're not the head, you negative, Elijah. Bobby Dino, Black Itsukwe, she became a woman. You know what? The Liberia tongue, I release Israel. You know what? The Liberia tongue, I release Israel. Baba, Iriji, the enemy, no man. Though I am a collection, if I am a food, I collection, no, the hands, I'm Baba, Opi Baba, there. I'm Baba, then go. Go for the better day, and I am Chileke, or the kill. Can't bring with you, go. Careful, let me look back at the round. Welcome so much. I'm not at a program like you. Makale. All our madam and people. Ọgbọ́n yìí ní agbábọ̀ sílẹ̀ dáhùn ilé rẹ̀ gbàgbé èyí pẹ̀lú ìpínlẹ̀ ọ̀hún màkà ní ọdún mẹ́rin sí àwọn kádà máa ń rí ìwé báyìí. Àwọn ìgbà tó lé mẹ́rin tamara rí ẹ̀mí. Àwọn ìgbà mi ní bẹ́ẹ̀ fún omi lànà yóò fi ń ṣubọ̀. Sọ̀rọ̀ wọn yá ṣèjà àbọ̀ alógún nẹ̀. Ìgbà ìjàbọ̀ à ń kele Chineke.
Leo Divines, only Nivanya in Lock, we can bring a Sonic air. Then around, no 1 hour. Dumo Shawa and Ivan Dabo, I got a kitchen. Careful! With the Kilonio Dani, Friti, Honorable Commissioner for Culture and Tourism. Marge, Deputy Speaker Shiga, no, Memeke Middle State, or a cough wagon pushing in on a car. Ole, in contamin by the kitchen, limit on the black. Como de Bosa, I like a lay Munam, Unyabula, or Chile Goji. I was on buying Gamana and the Cabozoka Kashine. Makate mwate takare na ba itabati takare bele ba Jesus Christ in. I call you Chairman Eka. Si Chairman Central Planning Committee. We are going to prove Kewa. And a Chichine Ngbojeogu Leva Jesus. Amen. You can be a present church officially. Oba should be put who present church officially. And then yeah, about yourself. Stage Nendo Madana, I don't want to come where they are Debussy, Banashi, Abe, Bambo, Tabano had Doku Munya, no. Who do get Flonny cigar? Bumshe Hella, Sadia Jafro. I never Honorable Pastor Itsukwe, member representing Ebonyi Federal Constituency. Represented flesh and blood here by our dear brother Honorable Aburo Chibeze. And I shall go to God bless you for coming. Anyi Nekoji, Chairman Central Planning Committee Nerai. Bange Uroji Nebu Ogrenye Mbobunde Kwash. I will touch Uroji Nekwash. Okay. Okay, so this is okay, Epashwataro. Mba, no baba. Manu Bogudapo. Iwotaro, wa. Genu Bogudasha. Ashigun no pa magodo.
Ngbojeogu. Inu Ngbojeogu, ine amosha. Ine go amosha, ne umwezaka. Ine okoshesh. Onye na-ekọji ni de megwe gba. Ye no poshe he kọji. Tuwa. Onye na-ekọji bịa nụ ntete mma ibi na-eke. Waje ne Okoshe Kota. Ye ne Honorable Commissioner for Culture and Tourism. Imeke Commissioner. One Deputy Speaker Ebonyi State House of Assembly. Ye ne member representing Ebonyi Federal Constituency. Okay. Idewa Ngaje ne chairman of location oji. My chairman of location. Okay. Baje ne tebro amweze. Ede noju Hablo mwende zane kane wana. Ezane. Mwende zane kane. Mwabla zane nendi ji. Abi jade mwa nendi jame. Watching the Chairman Central Planning Committee. In the Bonyamas, you not Moraji Dal, Moraji Abba. Just the President Tiamo for you. Thank you. Thank you, sir. God bless you, sir. Akobamre kweshino ji akpomiji. Woroji ke bodinge nendi ko. Abli ko na kan ne hoji. Je nendi ko ji man heji. Ba ye po hun ne ne duwe. Abu ne ne duwe bu no mistake. Chairman oye ga go ji ke ga. Kanyata. Boy ne. Hey yeah. Pepa ni ndia no mai meta ndia no ma. Mam ga ge mi vedu na. Ola kashi mundo kebeje. Where are you from? I said my mother tell me say Bibo. I said which side or shore southeast? Okay. Can I some make it at this your age, but can I some make it
at this your age, but Aringo. If I'm more, and Carol. The time we see when. What will you have? I'll tell you anything. For to get the room. Then we could have a day to see her. Actually, more yesterday. We get a car, take him to go back. I'll get you. Forget it. I'm sure not what I've root. Very important. So what I told you. Come to India. Don't do only give a catabo, even go. Obitera, even there. What I say, trying to what you have. What you have. What you have. You have. Where I make here. Where I casino. I can't talk casino. Don't do casino. Ìgbà yẹn fò fún ẹbọ. Oye pàtàkì tètè fún ọkọ pàtàkì. Tó bẹ́ẹ̀ wò pàdé ní àyè. Yóò kọ́ mọ́ bá ń jọ. Thank you. Ọchịbọ isi mgbọgọwa. Ọbụrụ dọtị. Nwanyị n'ibewu. Ọkụ na-egbu na Bora Zeba. Aye no no. Thank you. You are matured. You are matured. You are matured. You are matured. I go stone you. MC, chairman of the occasion, sir. Commissioner, no more than 1 hour. Deputy Speaker, no more than 30 minutes. Onye ki jibelo wagado gabo gojo gbago le Peter modre jibege bo jikari wa gege. So before you paraka, I made the book anya be make the ngati Thank you very much. But band no maga should not be guided. So no bakuko ga should not call. Banyi gudore la polita onye gada kora nyi be Itsukwe. Lolibai ya bibe kai obedata ne Itsukwe. Bai na Pogota Duke Onyoma Kelechi Ikembeke 1 of Africa. Tyler Kriya Kadugo na Bogota Iguru Zonkenke. Mbone me unuke bukuta na pop mbone mu. You must not go and stay in his face before you mind the baby. Thank you. Tupuma akọwa ebe gbasara Itsukwe alaghị m akọ ụzọ nkeke maka na ọdụ ogologo oge arụghị mụ na anabata nwefe anyị anabata m ndị ọzọ ana m anabata nwefe anyị nwere taa ọ bụ Deputy Speaker of Ebonyi State House of Assembly, Right Honorable Chinedu Obona, pick me. I make a little issue of the car. I
ane kele olivi suameru na kikekime oge anyị ga-etropu gbasara ibi na-eme na kele yutu nọ ekọrọ ụbọchị yutu na ahụgharị nwurewu nwaanyị asị esi otu eme ọ na-ese na-emere anọkwa m ekele the member of Federal House of Assembly, Pastor Dr. Wachiku is heavily represented by my brother there. Ila Shela, you kill it, let get my name. Ngbojeogu! Ndị Ekwasịbaro wara ha mkpagharụ maka ihe ka na-emeta anụ leka baro ya mkpagharụ ụbọchị ọzọ obodo Ekwasịba ga-eme ya ekwetawa ya bụrụ onye Ekwasị onye ọgaranya nọ leka rọ onye ha bụ nwa awu ebe onye ọgaranya bọ nwa awu ọ bụla ekwetara ugbo nwa nwala bịa leka so wọ́n ní kele ní Ngbo òfúdà lẹ́ka lẹ́kẹ́ńkẹ́ bíbálẹ̀ Itsukwe bó ibori ńlànà ibori ní Ngbo lè rí gbàṣẹ ọdún chọ́ọ̀chì kù. Màkàdá ọ̀dì ìbílíìfù bíbálẹ̀ mẹ́rẹ̀ Ngbo lọ́ọ̀bù ó ibe chọ́ọ̀chì bàkàrọ̀. Bogudo ụfọdụ ka dudure aka ha malisi kwakpa hela ala nwayọọ meela maka ụkpa ibe gbasara ji ụdụle Ngbo bụ nwere hama na-ejeduru leli iwole igwe ajedele iwole mkpụma ajedele maka le Ngbojeogu ngọrọ isi nwa onye ọzọ bụ sọnsọ ihe bekee ga-abụ ịzụ ọjọọ ọkpa iwetacha obiọma asị ahụ ya kpatara oge ji na-asịrị egala ekọbụla asịrị ji n'ọkpata njọ enyere ji asịrị ji na-ada njọ na ya na-alakwa wee juru asị ji ọ bụrụ ịla ala ịma a ga-eme ụga na-eme ụlọ Ngbo ịbụ afọ ọkpa iweta obiọma asị ahụ ha Barola, show me a lot. You have let it go. Makali jela ba, jela koso bala ba goru chileli, ala so pata. Mele Ngbo bi na wadi anwa. Bon, ya bi ufu Ngbo gida panchi. Ji Ngbo weru pareka, eweru opela, eweru joka, eweru utepe. Enwere ọgọmọdọ enwere ìgbẹ̀kẹ́lẹ́ kò ń bàrà enwere ọ̀pẹ̀bẹ̀ yẹ́bọ̀ mẹ́lí bẹ́ẹ̀ bù sí Itsukwe bò èyí bẹ́ẹ̀ ọ̀hún tùrù nù ụbọ̀dọ̀ hàdà nílẹ̀ ẹ̀dẹ́kù mẹ́ wá kẹ́lì Ngbo lè rí kúlẹ̀ kóṣí lẹ̀ ohun ọ̀rìà àláwa ọ̀lẹ́gbẹ̀lẹ́ kóṣí mmalite abụ ọfụ na Ngbo ọ na-abụ arụgbo ji oru oge a ga-efubasị ji na-enwe nsuru a na-eme ibu ji ya kpatabụla nwa Ngbojeogu anwụrụ na Ngbo de ya gara ewurewu ọ bụrụ irugbo ji ịmabụda eji wụfụrụ fụkarịa ego nụ ije adị ezide ọrụ ụbọchị dure egiri eri kpakapaka a na-ata dujiga na-ata eka a na-eri dujiga itabi oweru eja na-achị gbasara uche ifabeligide ya bido weta Itsukwe so Itsukwe n'onwe ya bụ mmemme Ngbo na-eme igide nabata ji ọfụ mmemme Ngbo na-eme nabata ji ọfụ ọ na-abụ ụbọchị a na-eku ọ na-ebidoro ewurewu na-ekọcha azụ ọkọ họhọ a na-asụcha ekọbụla
èmẹ́tẹ́ ẹ̀kọ́pọ̀ ọdún ọ̀tá òun àyẹ̀gúdé mẹ́ ṣe ìfúnjẹ́ ẹ̀kọ́pọ̀ ọ̀la máa bàbà àti ṣe ìbọ́bà bíbí àdìdìrẹ́. owó rẹ̀ ùdùgbè má lè jẹ́ fúdájì ùdù lè jẹ́ fúdájì ùmọ̀ tó lè jẹ́ fúdájì olùfú ìdánẹ̀ká bíire ìbá lè rí òbílẹ̀ ẹ̀ka lò fún ahàdùn ìbá lè rí ẹjọ́ ẹ̀ka ẹ̀ka ìnọ̀lẹ́ ìbá lè rí ẹ̀ bìlẹ̀ ẹ̀ka ahàdùn ẹ̀ka kẹ́ nínú ẹ̀ ahàdùn àmú ha ó nwere onye enwe ma ofu naanị o nwere ego lẹ̀pẹ́ ụmụ okoro lè jẹ́ evu ọjị ụmụ okoro dàlùbà nwaanyị jẹ́ evu ọjị àbịa akọbẹ̀lẹ̀ ka anyị nọ onye enwe ya abịa asụtọ ga-enye ekeli ya eruo onye enwe ya abịa ga-abịa asụta ji then onye ke ndị ọgaranya n'onwe ya onye akwasị ga-etutakwa ji a ga-ebido daa mbọchị ọkwọ ji onye ọgaranya bụga daa onye siri akwasị mbọchị ọkwọ bọọlụ eredu agbanyeghị ego ole mmadụ ga-ekwe onye ha gbalịrị ndị ha erela ga-ereje obibi ọ pụtara bụ leji ga-akpọ lẹ́tí ká dúró lẹ́gbò ìgbẹ́gbẹ́dọ́ ẹ̀ 100 million bọ́ọ̀lù ẹ̀rẹ́dẹ̀ olóògbé fúláyẹ̀ ó yẹ pàṣẹ ìfúnjẹ́ hàn àbíà gbàdíre ó yẹ pàṣẹ yọmi lè kúbi lé kọ́ọ̀pọ̀ àgbẹ̀tọ́ àmì lóòzọ̀ kéńké. Lùzọ̀ kéńké bò ìbẹ̀jọ fòfàrò bò mọ̀ Itsukwe fà bò edimeri anyị na-eme ibo na anyị na-eri ibide nyaka maka jọfụ maka mmemme jọfụ ibe bụ jọfụ bọ̀ ibe ndị kìjẹba na-emeli ya anyị echekperima alagebe ekperima nìyẹ ekpere mụ nwanne bidoro echi n'oge adịbenya ana mbawala ọnwa fụwa maka na Itsukwe ba na-eriri ọnwa tete maka ọnwa asatọ bụ ọnwa ụmụ Itsukwe ba na-eri ọnwa tete ụwa gara ebidoro echi ekpere ma na-ekere oge a ndị ebe oge adịghị Yes. So, if I dey put here, let me put my on the screen. All about okay, ndị Ngbojeogu onye ọbụla nwere ibe ya nwere otu ha etochia a na-egudi ya etochi okpuru ụka ọ na-egudi ya ọ bụrụ onwe ndị ibe ya na-enwetu nwatakịrị ha etochi onwe ha. No, not you. What is the concept? You don't understand. Oja na Biblia, onye fu oji, o fo Chineke, o were je Biblia ya. Magana, I don't know this man. You have drugs. Oh, serious drugs. Adamse. Ima onye enweghị, iwere je ni e je ya. Onye enweghị onibia. Ọ bụ oge mmadụ ebide yani bi adilere na ikpeazụ anyị na-asị ya mgbe mejọ fo ka agaghị ọ na-alata azụ n'olibe menyi n'onwere ikpe na na-eme masịrị ya dị alapụrụ Chineke anyị ga-ewepụta ha ya Chineke achọrọ anyị ga-ewepụta n'ime ya anyị ere ndị ya Chineke sikọrọ ya ekele mgbo What day? Oh, this one we call. Okay. Yeah.
igata no na bari funena. Ibe kona bimi ebo nwa kato dudu. Ibe ndu mboleke nwa kato dudu. So partition kutaila ulo. Okay. Mletebe no me nwa kato dudu bondo granya shire choro. Ibe do yelibe chief onyoba kelechi puru. Ndonye gefu yere lozo nkeke. Okashi. Onye black friend ọrụ. Na akwụnwe ego le faso. Onye kana chat. Onye kana chat. No, ya. Camera faso by limit 10,000. So again, okay, let me do. Now, thank you very much. Makato do Dumba, just a minute. Makato. Don't block you. I'm blocking this. Okay. No block. The one side make you name make it. Let block on those. I'll be my able to deputy speaker people get us less again. Even the cable, Makato Dudu. Tell me your culture and I will tell you who you are. Adamazi should get ready. Makato Dudu Jarota, you wala, Makato Dudu Jarota, wala, why you Kubalo Kubuta, you wala, Makato Dudu Jarota, you wala, why you Kabera Tuli Godo, why you Kabera Tuli Godo, why you Kabera Tuli Godo, why you Kabera. You better the mayor of Layas Malana. If you come back here, people are going to small. You Kabera Tuli. Why give me, I bought a Jana, Honorable Deputy Speaker of the Secretary of Assembly, Honorable Member representing Ngbojeogu Federal Constituency, represented by my own brother and friend Aburo Chibeze, SA to Commissioner for Culture and Tourism and Ebonyi. All right, this may seem strange to you, but I tell you, everyone else from this community who is watching this live will derive joy in watching this. You can zoom your camera if you have a better camera. One of the unique cultural display of this community. You can take coverage of whatever you want to take. Biko, Adamazi, remember you have only the 3 minutes to perform. Give me a hot one. Sir, please, I want everything to be beginning to end. Don't pause. We will have to become one again. Sir, come to the side. Àwọn ọmọ ìfà ṣọ̀rọ̀ ẹ̀rú bẹ̀ ìlédè ṣì fẹ́lẹ̀ kábàdà ẹgbẹ̀ díẹ̀.
Guys, if you're just joining us, we are still live here in Ngbo, in Ebonyi State, bringing you the live coverage of the Neon Cultural Festival. And this is great display. And they carry the government for them. The CEO, Immobile Communication. Ben, please don't cut. Oh yeah, man, daddy do it. One, two, three, 4, 5, 6. You make it out to 124. You get your window and the last after 6. Now what's for you?
Performance by Itsukwe, 2 minutes. I block the speaker. Odo Harrison Ituma. Nikwaino kebemeta nyi mweke vaito imweta before Deputy Speaker. Move on. Thank you. Praise God. Begin. Kelechi Abonyoma, director, youngest director. Babia. Let's walk out of town. Shibaka don't see me. I don't know. Shibaka. Well, I'm a little bit of a wolf. I'm calling behind that. Honorable Commissioner for Culture and Tourism, Marek Rela, Baby Notalara. Magana Dago, Abuja Sagina, and you're Chifogo on a lake in Perumula, Baby Notalara. Standing a lake, if I think they are taken out of the West in the night, and before you came out, I don't do attention to me. Magana Dago. People with that commissioner, I'm minister, we want to know. I don't have to do it. Why you can have one? I must be the one that I look at. How much I got? How much I got? How much I got? House. You can't make a couple of them. I heard it. I'm going to go for a two election. I'm going to money. I get what I got to go back down. A protest of the lab and look at the cat and you can't be a pound of our Goma. Right on the level, Chile, Bobona, Magan, and I heard it.
It's a man who can do. I know how to do the one and I don't want to look at him and leave it like that. I know how to do the one and I will go to him and I could say, what's that about now? The teacher, I want your lamb, the children, the children, class for you. What's that about that llama from home? I was a fan of me, but I don't know how to come. No, Papa, I look at our brother. I say, fair, God, I don't know. I can't approve. I can't approve. Lord, you never have been a budget in yellow for. That's all I'm reaching the door. I'm a dog. Honorable, you have my brother. I said, for the Lord, who better man up when you're my son. Today, they are for Papa Wolf. I plan to get a PA and I prove office PA. I said, I shall correct commissioner. What's that? I got a week work and I go back to the valley. I'm only very. I put it up by Joso. I know how to tell him what you better than the alone, but chicken, Roma, the lake, or Maragimera, which I know from all the career in the window career. I will not go down in the night. She did not have a piece of I put this on the lab and I'm not going to remember to walk and do I remember what I want to do. I got a new place work and I see that I put it at the children. I put this on the lab and I'm not going to do fair. Legislative way to the door and let you know Papa Quana. No Papa Quana, no somebody want to come Papa again. No Papa Quana, no baby, the passion, no TV. Let's not just want to have a card. When I'm a week here, I put this on the lab and politics and men and good man or a family, Mobabu. When I will, I know how to be. When I'm going, I know which I think I'm not living. I'm not look up at home, no problem. Only be able to just show the calculator and America. She got to leave it up. We have anything that was I never got weak work and I'm going to have a corner. Somebody, but I'm going to have you are just for that, no, they're tough. I know how to take it. The fire, I shall walk about bottom in my canoe, but I will take the body of food and I show her. I know how to be master and walk about bottom in the shop and I rock about myself about bottom in the head. I rock about the hammer of my book. I put just on the night and bottom of my child and I will go to the I know how to be not going to put it come in. About them, one of the reactions, but I didn't grab and what's that? I would want you to walk over my corner. She got my leg, there was in the night. I would want to walk with the hamburger. I don't know somehow. Where's that? I got down, doesn't have to sort the cup of Bible again. I put this on the night. I look at people one or one. They want to go and shut back to the book room where they have the model. She have a back one. One of the flatter. Big room and the mother she had up by Julio. I have back up of loss of which we can share. The blocks of which question there was a general down. I want to let question close to the cup of the blocks somehow. Uncle Bagawaba Foundation, no law. The Gava Foundation, no law. I put this on the lab and I talk about foundation with William and Ubera, but I can't tell you the fire. The player that I don't the corona have gone, man. No suffer now, my love, no church, but I don't know. Now, Bobby, I want to think you got Papa, blocks, there, but I bet the cheap possibility. But the church Africa had a very cheap actually one course of necessary distraction. Church, I to national law, but I to be a college, and I said, you're not to run or hope to do. But I think the church had dying you. I want the way we get who we are that really belongs from the church in that to the one picture. I change it. Oh, my people, the rest of Bangladesh, she have from my happy boy, you walk up on the church. I get my Haji, when you want get food. On the church, she went to get food and blood, and maybe she will have time. I want to show. I had a buy now, copy the bed to the Perucci. I will like the bed of American Perucci. And I like the leg here. Hey, let's have one. I'm going to watch a lot of the red and watch about the Perucci of our return. Thank you so much. Jam your hands together, ladies and gentlemen. For the salt of culture, Ngbojeogu. God bless you, my own.
young brother Boss Odo Harrison, aka Itsukwe. Today, the 80th day of August 2023, we celebrate our New Year festival. Thank you so much. At this point in time, ladies and gentlemen, I'll bring to stage my own colleague, MC Parkinson, to give us joke within 2 minutes. 2 minutes, hot joke. Many and RM sit down and make a joke. My colleague Ibo Parkinson, a joke. Just 2 minutes. Are you ready? Parkinson, are you ready? Your time starts. 2 minutes. Thank you so much. Because it's not easy. I love Ngbo where my master, my father, chief from Ngbo. Even with the love, war and harmony. And they made me maybe Geo for him like that. Alright guys, we are still live here in Ngbo, bringing you the live coverage of this great event. Live coverage. So right now we want to have a one-on-one interview with this great man, son of the soil, who will tell us all about what he has just done and how he feels about what is going on here today. Mazindewo. Adamazi TV I now connect all African communities and are connecting out to their roots and they promote cultural events in the whole of Africa. And today I know Makemu Muru de me I ask I be on the road. Speaking with you Odo Harrison. Odo Harrison. Okay. Okay. Itsukwe, Itsukwe. Okay. Commissioner for Culture, Stanley, fine, Honorable, Right Honorable Chile Donald, Deputy Speaker, of the House of Assembly, and they are in a name. Stanley Kechineke, Opa de Sranike, Mani de Honorable, what you say, and Justice Obando Queen, how to turn the Indian to Ngbojeogu, Prince Uchachi, and in a sick I need you. Yeah, in the baby, the man, Chirimana, Ngbojeogu, oh, yeah, Ebonyi Chineke, boy, oh, for the Ananola, BBC. Na omeka program anji esike na omenala dị ka nkwụ osisi nkwụ nwere osi na-atụrụ ịta anyị na-eme ya kịta ekike anyị kere gosiri ebe anyị si agha ma bụ njirimara ya bụ omenala ndị Yoruba, ndị Hausa, ndị Igbo, ndị akụkụ dị iche iche obodo anyị egasị eke ekike ma njiji ọ ya bụ otu n'ụzọ ya na dịka nwafọ Ngbo ahụrụ m asụsụ obodo anyị n'anya ọ na-atọ m ụtọ nke ukwuu ya mere nwezie mmasị n'ihe banyere ilu na akpali okwu kemgbe m nọ akwụkwọ nke praịmarị skuul. Ilu na akpali okwu ọ na-abụ ruo n'omume ndị nkụzi asị hapụrụ m ya o mezie mụnwa bụrụ onye ọrụ ugbo na-anọ n'akọ ugbo bụrụ ọgụ n'akọ ugbo ọ na-abụ m na-akọ o nwere ka ọnọdụ sisiwe ike jiri egwu were ofe egwu tinye were ilu na akpali okwu gbara okirikiri tupu m amara ihe na-eme kọcha ọrụ mmadụ
isi ama akọcha na-akọ ya ọ na-enye m ọṅụ anaghịgasị na m ji ọgwụ aka ọrụ amara na egwu ahụ na-enye m ịna oruzie n'ikpeazụ mgbe m chere na echiche mmadụ ga-adị ka nke ọnya o sinyere na ọ ga-ebute ọnụ ọsọ ka m chọbụrụ ị na-agbara Naijiria ọsọ na-akpọ marathon race nwee ihe mkpọbi ụkwụ n'ikpere m gbajikwu bịazie ofute onyinye ọnatarachi nke ịgụ egwu ya mere ejisi ya mara na nke bụ na a na-eme mmemme taa na mgbe ma ebe dị iche iche ejego m Enugu jee ebe dị iche iche ndị m jere ebe ha makwara na abịara ozi inwe isi ndị obodo unu nọ na mba dị iche iche ma mba ofesi ozi inwe isi ozi ọma dịka m si ekwu ma m na-agụ ma bụrụ mgbe eji Baịbụl n'aka na-agagharị okwu gbara ọkpụrụkpụ mmadụ ga-anụ onyere ya aka na ndụ ozi ọma nke kwuru onwe ya m na-ekwu bụ onye ọbụla a mụrụ amụ na-echefukwa na ebe o si bịa na-echefukwa n'obodo ya ọdịnala anyị na-eche ndụ omenala dị iche n'ụzọ eji ekpere Chineke ụzọ okpukperechi ka anyị nwere ụzọ abụọ ndị nke a na-akpọ isi ala enye arụsị ewere okwute ewere osisi ewere ụmụ ihe dị iche iche na-efe na-akpọ isi ala enye ha ebe a ka anyị were nsogbu mana Chineke dị ndụ bụ ihe kere ihe niile n'ụwa ka anyị nwa kwenyere na-ekwesịrị ike omenala ụzọ okpukperechi omenala bụ njirimara ndị omenala bụ ihe anyị chọrọ na ya bụ ka a mara na ndị a dị taa ọ bụrụ na asụsụ anyị na-asụ omenala oyibo anyị na-asụ olu ndị ọcha na-eme mgbe ụfọdụ o butere anyị nsogbu maka anyị ga-eji asụ obodo n'ụsọ ọ dị mma na ntị nwere ike esi sụọ bekee ịmara asụ ya o bute ọgbaghara isi onye na-asụrụ ya m na-asụ onye ọbụla jidesi omenala ike na omenala dị mkpa n'ebe ọbụla biko anyị na-ekene gị maka ịnọnyere anyị dị ozi ke ekele inwe ikele anyị bụkwanụ ndị Adamazi TV na-egosipụta emume omenala dị n'ala Afrịka dị iche iche. Ọ dị mma ọnụrụ ndị Adamazi TV ndị onyinyo nke Adamazi na-egosi mmemme dị iche iche ụnụ bụ anya ọtụtụ ndị ji ahụ ụzọ maka na ịta ọnụ nọ n'ebe a ugbu a ụfọdụ ndị anaghị ebe a mana ha na-afị ha na-eme ụfọdụ ji achọ ọbara mgbali elu ụfọdụ ji echeta ya chefuru echefu site n'aka ọrụ unu ana m asị unu jide ekunu ji ka Chineke ka ọ gbaa unu ume ka ọrụ na-abịa nọ na-abụ onye na-egbu opi ọ na-eficha imi ịta anyị na-ama mma dịka nwaanyị aka ọrụ gị a ịlụta nwaanyị mara mma ma nwere aka ọrụ ị na-arụ mana ọ dị aga aga nwaanyị ahụ obere oge o nwere okwukwe nnukwu ọ ga-asị na ọ marọzi onye bụ ọ na-asị ka unu jisi ike nke onye na-eme dị ma ọ jidesie ike ebe onye na-akọ ka o si eri ka Chukwu gọzie unu gbaa unu ume n'aha Jizọs. All right, guys, we are still live bringing you we are still live here, and this is the commissioner addressing the entire community. N'akwụkwọ nsọ Kraịst abịara m ka m mebie omenala mana m bịara ka m mee ya ka o guzosie ike dị mma mana oge nke anyị tata ndị nna nna anyị ha ọ bụrụ ihe ha mere ka anyị na-emezi ndị nna nna anyị ha mere omenala merụ ha n'isi mana n'oge nke anyị wee hapụ ihe ndị si na mba ọzọ ndị ọcha ji wee bịa ọkụ omenala anyị ihe eji mara anyị ala omenala ka eji ama ebe onye si na tata omenala agbala ọsọ n'ebe anyị nọ maka ezo ebe okwu bụ na mgbe m nara ebe afọ ihe na-eme ọ nwụjuru n'obi maka na ka si nta na arọ gara aga o
onwe ke si eme ya anabro ka anu ma ihe dị iche ekpere bụ n'ụrụ ọrụ ọzọ ọ ga-aka mma n'aha Jizọs nchọke nne ya ka ọ na-atụ ụda ka ndị ụmụnne anyị nwoke na ndị nwere na mba ha na-ame ya ha ma na ọ bụrụzi na ndị mgbe aka ndị kịta n'ebe ọ dagharịgo. Let's go to our culture. Culture is a principle of life. Omenala ndị nke jimara ndị Maazị, our governor, His Excellency, Right Honorable Francis Bonamitu, is a culture-friendly governor. I, as a Commissioner of Culture and Tourism, is preaching sustainability of our culture. My governor is saying something. Also, when I land against my hand, when I have come I will believe. Oh my God! Guys, we know you see a oh, basically, you can a man pay your turn and come make it with the states. Man, I have it. Not a kind of woman. Because what I call a boy from a because he gave me a woman reach in capability. This will my governor, we can foresee. Aniru, Mayor of Kesime, Urini, Bishop, that is Ebonyi State integrated Miriam Festival, the first of its kind since the Bishop of this gate is going to hold for the first time by ending or first week of next month. And you go say na governor also, you open that game, go around it, when I buy Ebonyi shit house and you may. Oh, I'm ready to listen there. I see in a similar there. Make you also to reach it. You know the banana. Dear Putumako, all you do, just family, on a dump on Napoli. Make it umbrella. This wonderful event. It's possible. All of our Arsenal, Ebo, one door have it. In your hand. I want to go after this setting on. I'm an attack. I want to tell you. Yeah, I'm enough. Marriage are over for I love here. We go. Personally, I want to invite to that very occasion. I want to invite on level. Only I will be without saying pure traditional. So how many only MC, I'm personally inviting them to that very
Okay, see, get his contact. Get his contact. We'll book. We'll have one-on-one interview. All right. Get his contact. Thank you very much. The Deputy Speaker, Ebonyi State Assembly, Gbàjà Mando Ọ̀gẹ̀yìn. Ọ̀pọ̀nyẹ̀wé Ntúwégò Ẹ̀gẹ̀gẹ̀dẹ̀ Itsukwe. Báyìí náà ṣí the Deputy Speaker Ngbojeogu lọ́sọ̀ Áfíríkà.
market women. Bondo Yenyam Ekele, Honorable Deputy Speaker, Ebonyi Centers of Assembly, led by Lord Charles Salama, and Itsukwe led by Jesus. Ladies and gentlemen, permit me at this point in time to invite to the microphone our own boss, the leader of youth, king of youth. I refer to you, the Honorable Deputy Speaker of Ebonyi State House of Assembly, the most intelligent and most handsome. Right Honorable Itsukwe Obona, Ngbojeogu Itsukwe. My own the emperor, the lion, the child is here. The chairman's function, Chairman Ngbojeogu, Director Honorable Comprehensive College, a very highly revered stakeholder in the Ebonyi State, Honorable Kelechi Onyoma. Thank you very much for accepting to be around. Members of the high table, Margaret Kulina Nano Makogi, Ndogrenyani, Aine Kulunu Lozo Friki, leaders Aine Kiki, the level of Ladiki, Undishindu YouTube, Burumburu, Oguzo Loguzo, the local government, the state. And I make a lunu. Most of Africa, I'm making a Prince Uche. Actual Pagale, his team, they organize this program. Even if you don't want to pay, came with them, Kelechi, Lange Zonzo, Matano, came with them, Ngbojeogu. Therefore, I had to run it, Moke, and wine. Don't do your Abuja, don't let a house, not a house. Not trying to roll a car. Chineke no me perunu ene anyo kwa ka go hambo onye ke na Abuja we nwere opportunity nweta okwa ale nweta dole mbo obu na male nwa chukwu bagotale National Assembly no male Chineke gojire ni okwa na aka akyo as a first timer bona e mo occupy position sundu jewaru ugbeton ale nweta lo le nwa chukwu gudo okwa ha no koru Chineke ka lo e mo le mi Baine kelunu lo ibendo bla le fubu no market e kwadi e o mo na ida lo we nwe ko mo na bi e kagure lo le nwota nwa ile pepete nwa o le jelif kai meri e wa bla karba ai mere opa nwa pe ai mere le ke baristodo ai ku ko mo ti ba ita no ko be no so he be organize o ro cover anyi stade gaji mendi be invite ko ga be he ja ja o ble no ma da do Not I may one, I mag give food there. Oro Caboso, no stakeholders, and Yadorano, with him go leaders council, our plan again does all plan look here. Adam like I'm Gade Chima, I'm not making a walk. Tabasha, live a kind of even may let me have live in a man. Yes, sir. Live in the baby and does all in many behavior. You got on no. Thank you. I don't know why. Omo yo do enyo maribie. Oma wunie. Anya akpagi ba English aga. Aruge nwere governor no ingodo. Anya ero ga di ba English ke kelie. No ye to mere anyi bo ge mere ndo ozo. O na wa bo governor of the nation di ba anya okwa. Anyi nwere commissioner for power. O ga ge yoku. Adota ke ga jwa iba anyi eyelo buzo ga nge wike meruo. Oh, I need to go to the bank and go for the Taro and also. I got to the home. And I don't depend on blogging one if free the government. And you feel like I've been on. Oh, the bag of Ashrakota, Power Buchime, oh, the bag of Onya Biakabi, let the Benkuku Veme, even I need Papa time with even the government. And also, appointment also Gajado, Mudumbo, what I do get it free from the government. Look at that. The government is going to wifu.
Banyi kwekọrịtara l'ọchịchị ala ka ụmụaka therefore ụmụaka ga-eme ibe aka site okwu n'ụbụla ewere ọkwa nne ha anyị ga-ejikọta ọnụ rotu ibe aka na-eme na gọọmenti bụrụ ọga na-aga agaga anyị kwụwarala anyị ga-enwe skins na mbọchị Satọde ebe anyị na-agụ town hall meeting ndị youth ibe anyị na-agụ bụ onye nwere uko o nwere ịma ala ije ke na-eledu ebe gụ ebe ya mmadụ ọdụdụ ube ashwago plan ibe ahụ ga wutachi plan of program ịmalụ nwere ibe anyị na-emedu ube imekọta anyị aga mbọchị ahụ onye ọbụla erotibe oge ọ chọrọ tegbo na nwa ifuru mee mụla ebe anyị ga-adure irota aka ịchọta mụla esita agwụ mee ka anyị ga-emekọta aka ka anyị ruru ọ bụ iru ọgọdụ ichita ike ụma na ya maka iko mmadụ anyị ga-amụcha eweta iru onye ọbụla erota ibe anyị na-achọ na gọvanans mụ ndị rural people soro contribute ụlọ ọchịchị ibe bibe ụlọ chọta eme efo ya anyị eruo ya anyị nwere na ọgọrụ gọọmenti and anyị na-arịọ ndị be anyị na-eke ọfụrụ ike unu kpere unu na gọọmenti ekpere onye mmebe o kwesịrị ifuru anyị ka anyị amata ofuri anyị o nwere onye na-afọ ehụla n'ogburu ịnọnye isi ego mkpọrọ Nwachukwu bụ na ndị ma ọ zara maka ofu ma ahụ mkpa obodo gaghị eme ebe ọ no kama ị ga-afọ ehụla ibe onye ife ehụ wụ o nwere ebe i kwesịrị ifuru anyị furi anyị anyị anụmadị Chineke amala ifugharịta anyị nọ mee ibe anyị na-arịọta anyị n'ọdị ibe anyị onwe onye nwere aka ọ ga-enye anyị ga-adị udo onye ahụ mee ya aba ekele aja anyị ya dike ọ bụ Chineke na anyị kwa bụrụ kasị anyị arụpụta anyị rịọ ebe ga-aja ma anyị ga-arịọ ndị gọọmenti ebe a na-anọdụ chi ebe ndị ọzọ anọdụ ndị mgbe obodo n'ibe niile eji mesinịtụ agụ onye ọbụla nwere ebara mgbo anyị adọrọ oge ndị ọzọ ime elibe ha bọ urukwu ebe anyị ga-eme ekele aja anyị ya nke m ga na ikwo mbọchị boge ndị reverend ha nọgbule ka oruo ka na-eme ibe ndị reverend ha ji efiere n'ibe ha ọ bụ iwu ọsọ nsọ ama uche achịlenye na chọọchị eze igbe bụrụ born again bụrụ kwaya masta onye eke bụ onye isi nla anyị chiband chọọchị ọ bụ iwu anyị nọkọta amahụ onye nwere ozi ọma ọ bụ opportunity gide ji azụ ozi ọma bụ tọna ndị banyere eluigwe ọdụdụ renu onye na-ekele aja anyị ebe anyị ga-aka ivu na ndụ chọọchị ebe ọbụla anyị emegele ibe ndị ọzọ ọtọ ana m ekele unu n'ụzọ Africa Prince Uche for organizing this event. Every support I get from government ekwe kwala ebe ndị otu anyị ndị ọzọ na anyị ga-enye unu others would have been here but like I said we agreed on something. The next one Bongo ga-afụ vuruvuru lekọma Ngbojeogu Jesus Christ bụ onye gọọmenti kila aja anyị ebe anyị ga-eme ya ụdara enwuregwu anyị eme ndị mmadụ mba ka anyị jetụrụ anyị ụmụdị anyị na-ekwuchi ka abụrụ anyị dị udo anyị mara ụmụdị onye na-emerụ mmadụ ure ka bụ Chineke ụlọ Chineke bụ Ngbojeogu anyị jikọta ọrụ ma anyị ga-aka enwetụrụ ya gọọmenti. What's your message to your people who are out there in the diaspora and all the other places who are watching right now? And me met ndị be anyị nọ na mba dị iche mara ụlọ anyị bidowara ụlọ anyị adịghị ya ụlọ anyị na-akịba ọbụla anyị ga-emepụta anyị ga-ejikọta ọnụ sofiere ndị be anyị ka anyị tụlere nwere obe gara anata ibe ka gọọmenti ọbụla na-achịghịta anyị kwado gọọmenti ahụ
Thank you very much for your time, sir. We okay, you just listen to the honorable commissioner. Very soon. Ladies and gentlemen, I need to thank member representing Ngbojeogu, the federal constituency, represented by my dear brother Aburu Chibezi, on the free ride. Goodwill messages continue. That is the member representing Ebonyi federal constituency, represented by Honorable Aburu Chibezi. Have your microphone. Upon the Yikele Dogray. Onyeje Kelele elders. Honorable I. Buhari, Ngbojeogu Honorable Pastor Ezemachukwu Eze,
Ngbojeogu represent Nigeria, Tanzania. Le parlementaire all right, good day, sir. All right, so this is Adamazi TV, a media brand that connects all Africans to their roots. We promote cultural events in the whole of African communities. We heard about what you're doing here today, and we decided to come to showcase your cultural heritage to the world. Please, sir, may we meet you, sir? Thank you. I'm Chief Onyoma Kelechi. I am the national president of Ngbojeogu General Assembly. Ngbojeogu General Assembly is the apex body that has all youth, whether if you are so I am the national president. All right, sir. So please, can you tell us what is happening here today and how you feel about what is happening here today? Thank you. What is happening today is called Itsukwe of Ngbojeogu. Itsukwe means the festival that Ngbojeogu is a clan, one of the clans in Ebonyi State, a very powerful one. In Ebonyi State. So, Itsukwe is one of the festivals we used to have in Ngbo. What it denotes is that it showcases or it introduces the beginning of a very particular year. It also welcomes the new yam affection. That is to say that, you know, when the yam and the plantain and there's no yam, you can no longer see yam, but you see it clearly. So the new one, the one that are planted, when it is matured, people will go and harvest them. So it is a season, and you know, between the time of plant and the time of harvest, there is always difficulty, hunger. And the hunger brings diseases, brings starvation and hardship. And when the hunger has ended, that is when the New Yam Festival will be harvested. So the arrival of New Yam Festival is a very big celebration to go. So Itsukwe is the celebration, festival that ushers in New Yam. All right, sir. How do you feel about this first event today? How do you feel about the event today? I feel happy. You can see around, people are jubilating, people are very happy because the hunger has gone. From tomorrow, even from today, we are now authorized traditionally, culturally, to eat the yam. So because of that, one can no longer look for what one eats. The yam has been harvested. You are as free as A to eat yam. And it gives an opportunity for us to settle problems, family, kindred, community problems, etc. It's also an opportunity for us to also unite both the stakeholders, the elders, the youth, the women, and everybody to unite and make progress. Because where there is no unity, there will be no progress. That's right. In one word, what's your message to your people all over the world who are watching right now? My message to all over the people all over the world is that let them unite themselves, let them be generous. Like this festival showcases generosity. Let everyone be generous. If you have, give one who doesn't have. So thank you very much. God, thank you very much for that. God bless you, sir. I invited guests, I know those are there by
From the Kogota, the one and only Arch. Arch, probably the former Arch Ngbojeogu. I am Kondo Desri. See the chairman of that market. That chairman is somewhere now. There's no problem. 5 minutes. Let me speak 5 minutes. No, you speak for English. I'm American. Tata, Bumbosi, Iribama. To our community in Ngbo. I'm American. The Mangore. Yes. Yanema. Okoroche Total Ocheribia. Yeah, New Yams Festival. Many people are come from different destinations. God will still lead them through from their destination. I thank you people. Yabo Odenanabani from Imomoria. And Ekenem Chukunda. Now, I don't say this year, all the Baccaria in Jesus' name. Amen. How do you feel about the event? On the bus. How do you feel? I feel so glad. What did the man go I have only 2 minutes to go.
That allocation in the bay, my Shilota no be Itsukwe, Ngbo. I learn about the CEO Ebonyi Ventures. Bo, a dear brother, Oge Obinna. Yalando Tia, and I should not talk well.
Ngbojeogu man no win our lottery. Commissioner for Culture Shua. Oga Gemi Veke Ebonyi State Lofu. But personally, boy epic one. Igbo football. Congratulations, my brother. This is second time. Mula no babe.